Ụmụnna, ekene m unu. Daalụnụ. Taa abịa m igosi unu phone dọ na be anyị, maka na o nwere ihe eji phone eme n'obodo oyibo. Phone juru eju. O nwere ofu nwoke bịa na-enye m mkparị, si na mbụ a na-ayọ mụnwa nke bụ a na-ayọ. Mba, mmadụ ekwe ka inye m ụdị mkparị ahụ, si na mbụ a na-ayọ na phone. Ọ bụrụ na m chọọ ka egonye m phone, mụ kwuo ka e donate elu m phone. Mba, akaligo m ihe mba ji na-akali iru n'ọkụ. Ọnya ka m ji bupute phone niile dọ n'ụlọ. Phone niile a bụ phone m, ma laptop dị ya, ma nke ukwu ma nke nta, ma desktop ọ dị n'ụlọ. Mma egosi unu fancha. Unu fụrụ ya, na-agụkwa na ọnụ. Ihe a bụ phone: otu, abụọ, atọ. Nke a bụ iPhone. Atọ, anọ. Nke a bụ Samsung Galaxy A9 2022 model. Ọnya bụ nke a, new model. Nke a bụkwa Samsung Galaxy A A7. Ifuru ya, mfuru ya. Phone dị ebe a. Ihe m ji egosi gị ya bụ ka ị ghara ịpụtazi na-amụ amụ, maka onye amara onye na-akpụ ya nwata nwata nwoke. Ịmalụ mmadụ, ịkpọ onye afịa, ịma mkpọzi ya nwata nwoke. Ihe a bụ iPad. Ifuru ya, ọ na-eme eme. Ifugo iPad. Ihe niile a bụ kọmputa. Nke a bụkwa kọmputa kwa, notebook. Fancha na-eme eme, o nwere nke a dị eme eme. Ifuru ya, ọ laptop, ọ na-emekwa eme. Nke bụkwa iPad. Ifuru ya. Fancha niile bụ kọmputa. Onwekwe nke bụ toy. Fancha na-eme eme. Ọ bụ phone, ọ bụ kọmputa. Nke bụkwa, ọ bụ laptop, touch screen. Touch screen kwa, ọ na-eme eme. Ifuru ya, ọ na-eme eme. So isizina na nna asịsị gonye m, ee, nji idea asịsị gonye m, ee, phone. Mba, ndị otu anyị na-alụ ọrụ n'ala Igbo, phone fa mebi. And ọ bụ eziokwu, anyị nwere ike ịnọkọta bịa were idea na-ayọ phone nchọ nyọ unu ihe, nyọ unu ihe, maka na ihe anyị na-eme em kekezi. Ihe anyị na-eme competition, ayọgo m unu, si unu, unu host bi, unu donate-iela anyị ka e na-enye ndị gbatara ihe ego. So ụfọdụ ndị kwetekwere na ụfọdụ ekwetere na mkpọ okwu afa ana m aghọ aghụghọ, ejiri m aghụghọ abịa. So ọ bụrụ na ị na-aghọ aghụghọ, chee na one ahụ ka onye niile si aghọ, ọ bụrụ one ahụ ka onye niile si aghọ. So na-agụkwa ihe ọnụ: laptop 1, iPad 2, laptop 3, iPad 4, phone 5, phone ọzọ 6, phone ọzọ 7, phone ọzọ 8, phone ọzọ 9, plus nke a m ji video 10, plus desktop dị n'ụlọ. Ọ bụrụ gịnị? 11. 11 gadget device dị ebe a. So nwaanyị m ji ga-abịa yọba phone, ị na-eche m anya, ọ dịghị ka ndị anya ukwu. Adịrọ m anya ukwu. Ihe m nwere na-ezulu m, o zucheche m over. Ọ bụ jụọ ese, jụruo ụlọ onye amara onye na-akpụ ya nwata nwoke ma ọ nwata nwaanyị. Afụrụ m ihe ị na-egosi, je na-egosi bungalow gị na ịlụtago ụlọ, na-enye ị na-eme show bungalow gị. Afụrụ ya, mana ọ bụrụ ihe niile ka a ga na-egosi, na-asị na-enye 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 ka akụba aka. Mana ihe kpatara ihe o ji wee mee nsị ka m gosigodi gị nke ka m tụnye gị azụ na nsi olu. Ọ bụ anyị nwa were caterpillar je kpọpụ ụlọ mmadụ, rent elufu ụlọ for one year, wee rụọ ọrụ for 2 decade free. Mma egosikwa gị foto, egosi gị video. So ịkpọzina mmadụ nwata nwoke ma ọ nwata nwaanyị, ịkpọzina nwata nwoke. Di m alụkatago ụlọ, gbakọta ana, ọ maazị o ji ana na ụlọ eme oje kụkpọpụrụ mmadụ ụlọ ya, bulufa jee debe na rent for one year. One year ka o ji wee lụchapụrụ fa 2 decade, wee kpọbatakwa fa back free. Ihe a ekekọtego m ihe mmadụ na anụ ụlọ, ekeketego bụ mmadụ phone na iPad, ma ndị mma ma ndị m amara, ekeketego mfa. So ama m ihe nji pause ọnya. So ịkwana m aka. Ịkwara m aka onye nchọkwa ngonye ọzọ, onye m achọrọ. Ama m reason m ejire m ya, maka mgbe anyị bido na matchmaker, mgbe anyị bido matchmaker 2017, ama m ndị lili phone m gonye fa na laptop. Anyị bidokwa ọzọ 2018, falikwelie ka akụkọ dị na ya, filie nya. Anyị gonyekwa ọzọ 2020, bunye laptop ma camera. Ama m ka anyị si lie nya dai anya mbụ ndị be anyị. Mana ị ghara ejiri mgbagbu ghara ọgụ, ị ghara eji maka ajọ ihe ofu onye mechie ụzọ. Mba, ị ga na-emekwa ọgọ. Mana ama m ihe njikwa ọzọ anya maka gị bụ nne. Ọ bụrụ ihe niile nwa gị ya ọgụ ka ị ga-enye, ọ bụ ụfọdụ idile ihe ahụ ịma ihe iji eme ka o wee malị na ukwe ngwere bụ ukwe, ka ọ malị na ije dị ụfụ, maka nwa akwụ n'azụ amara na ije bụ ụfụ. Jos jụọ ese, jụruo be anyị ọka ọ na-eti eti ebe niile ka anyị si jee kụkpọpụrụ mmadụ ụlọ ya, lụọrọ ya two decking for free, na-eke moto. Ịmara na anya na UK anụmanụ, ịmana m enwere moto, mana ana m eke mmadụ moto, ana m eke mmadụ moto, ma ndị ji agba transport, ma ndị ji agba private, ana m eke. Di m asịgo m mụọ moto na UK, nsi ya mba. Unu afụnugo onye agwala ihe a, ọsị mba. Ama m ihe njisi mba. A sịkwa m ya na mma amụ, mana mba godi for now. Ama m ihe njisi mba, the reason best known to me. Nchọ mụọ ya nkịta nke eji o nwee moto, sikwa m mụọ ya, asịrị m ya mba, adị m anwụ. Ọ bụrụ na m mụọ ya nkịta nke echi, ọ ga-egonyekwe m nke kara aka, mana asị m ya mba. Ọ gwago m ya ugboro one ma one, nsi ya mba. Ama m ihe njisi mba, mana mmadụ akọrọ unu, unu rụcha ntị ka unu nụrụ, unu ama nnụta nwunye, maka ụmụ ụdị mmadụ mbụ. Mana anara m eme ịpa nkom, anara m ebi fake and pretense life, anara m ebi ndụ ịpa nkom. Ana m ebi cool and simple life. Ọ bụ ụdị ndụ m na-ebi, and mụnwa na-enyekwa mmadụ ihe. Enwere m aka onyinye. Jụọ ndị mmadụ na-agagharịcha na Facebook a, onye na-eme ihe na-atọ m ụtọ, ọ maghị dị m ihe njọs kpọọ ya, mkpọ ọnya si awụta account nye ihe nchọ inye without a video ye ma ọ bụ e-post ye. Fanọcha na-ene anya, ma ndị chọọ travel ego Facebook. Mana ama m ihe nji pause godi for now, for now godi, maka o nwere ihe ọjọọ fa na-eme ma mmechi elife ihe. Mana ọ bụrụ ihe m eje na nsogbu, mana one day m ma abịakwa tebụl unu ndị mere ihe ọjọọ na ihe ọma m meriva. Nke ahụ akwara m ya akwara. Emeche m ma abịa tebụl unu kpọcha afa nche afa n'ofu n'ofu ndị mere appreciate irire nne. Ọ bụ ihe ọjọọ, ihe ọjọọ ya na wayo wayo na ụmụ ihe ndị ọzọ ka fa ji akwụ ụgwọ ya. Bụ chekwelu ka ijefu, chelu ka ijefu desktop ihe ejefu ya mbọsị ọzọ, ma ịkpọzina mmadụ nwata nwoke ma ọ nwata nwaanyị mbọsị ọzọ. Efulia, efulia. Efulia, ịnọkọtazina mụ mmadụ amụ ọkwa ifugie isi to that. Ya bụ ịnọkọta na mụ mmadụ amụ ma ịmaghị onye ahụ. Mụnwa na-ayọ ihe maka na nsị na ndị nkụzi anyị phone fa mebi. Ee, onwe ndị i wee bịa na-ajụ m cross question. Ifugozie, ifugo na phone bụ ihe amara ka eji eme n'ụlọ a. Ọ dị gị ka m enweta ụdị phone a, m bịa na-ayọ phone si donate? Ọ bụrụ na nchọkwa ka edo, o nwere ihe agụụ ga-agụbunzi m, ma ọ bụ nlụ ọrụ, ma ọ bụ mme anything nchọ mmadụ arụzi ọrụ forever, mana agụụ ama ngụgbunzi m. So ịfụ mmadụ, ịkpọzina ya nwata nwoke oneche gị anya, ọ dị m ka ndị anya ukwu. Adịrọ m anya ukwu, abụ m simple lady, very very simple. Anaghị m eme anya ukwu, anaghịkwa m ayọ ihe. Ọ bụgodi mgbe m nọ na be anyị, ihe siri ike, ọ bụ ya ka di m ji nụọ m. Mgbe ọ bịa nụ m, after one year ọ mata m, ọ naghachi ọ n'obodo oyibo. Anọkọtara m one day si ya nye m ihe na ihe na-akpa m mkpa. Asịra m ya wuti ọnụ ma mana mbọsị o bido wee mebezi ihe, o jizi trailer ebute, o ji trailer ebute, maka na ọ sị na ndị niile ọfụ wee naghachi Fa ncha bụ anayọ na-enye nsogbu. Ọ bụ ya ka o ji trust m wee ịmara ụlọ akụ ya mụnwa ji, nke bụ na nchọ nwelie na-eme ihe so m, mana ejiri m ego akpafusi, maka ejiri akpata etufu abụọ ọganya. Ya bụ ifu mmadụ isizi ya nwata nwoke, iju onye afịa ka ọ gwa gị afịa, jee jụọ ese, jụkwa ese. Ana m eme ọnụ, jee jụọ ese. Mma emecha ebupụta ụlọ. Ọ bụghịkwa n'obere ụlọ, no, six flat ka a lụrụ mmadụ free. Ọ bụ mụnwa na di m lụrụ ya wee dash ya mmadụ free. Ọ bụghịkwa nke ka ya mechie ya kwụghachibu ụgwọ. Ka ị wee mata, moto anyị na-eke, moto, laptop eketete gị, eketetego phone. So nchọ nwere phone nye ndị ọrụ na-alụ ọrụ n'Igbo Class. Ọ bụrụ sọ m nwe Igbo Class, iso nwelie. Inwe ike idonateli anyị phone ma anyị yọọ gị, ma ọ na anyị ayọrọ gị, inwe ike idonate nwe. So ọ bụrụ sọ m nwe Igbo Class, mana nchọ nwere phone nye onye na-alụ ọrụ n'Igbo Class. Ajụrụ ndị Igbo Class fakwụghachi, mana ama m ihe nji pause ọnya, ama m ihe nji pause ọnya. So ịkwana m aka, ịkwana m aka, maka amago m ebe isi apụta. Unu ejego fikọcha. Ama m, ama m ebe isi apụta. Ya ka m ji gosi gị. Ama m ebe isi apụta, ama m ebe isi apụta. Ịbịa na-amụ amụ, ị na-amụ ule eze gị na ọ bụkwara na anyị chọrọ ee ka egonye anyị phone, ma ọ ka edonateiela anyị phone. Anyị kwuo nekene ha, nekene. Ifu m, ana m aba bus, mana ana m eke ndị mmadụ ka ana m eke ndị mmadụ ka nke bụ na nchọ ngolu nke galakarịcharị n'ọnụ. Mana ịfụ m na street, eji m ụkwụ na-agba ọsọ na-aga n'ụzọ kwa mbọsị. Eji m ụkwụ na-agba ọsọ na-aga. So ịfụ mmadụ inenene fie aka nri na aka ekpe n'anya. Amakwa gị, ama m ebe isi apụta. Iji fake account na-apụta, iji fake account na-apụta. Ndị ama m onye bụ ya ka m ji wee gosi gị.